ụtọ na ofu ụmụnna. Otu nwaanyị ajadu dunyere aka n'agba nọrọ n'otu akụkụ na-ehusisi anya mmiri. Ajụrụ m ya sị, nwaanyị, gịnị na-egbu gị? Ọ bụ ọnwụ di gị ka na-ewute gị? Ọ sị m, nwa m, ọ bụrụ ọnwụ di m, ọ gaara ekwe m ndidi. Ọ bụ ndị m kpọrọ ụmụnna. Ndị nna m ochie ha kwenyesiri ike na ụmụnna bụ ike. Ihe a ha ji eme ọnụ na mbụ ka anyị ji eti onwe anyị mmọnwụ taa. Ụmụnna na-azọ mmadụ azọ na mbụ na-egbuzi nke bụ ilu ugbu a. Ihe gakọrọ gị na ha ịghọta ihe a na-ekwu. Ọ na-aka njọ mgbe ọnwụ bịara gị mgbaru ma ọ bụ oge ọlụlụ nwaanyị, na-akakwa njọ n'akụkụ ụmụnne nna. Ha chichaa gị ọnụ n'ala, ịjụọ ma ọ bụkwa ọbara otu nne na otu afọ jikọrọ ndị a na nna gị. Kama ndị a kpọrọ ụmụnna ga-eme ihe ka ọ dịrị gị mfe, ha hụ na ị gbara mmiri gbaa ọbara tupu ị nweta ihe ị na-achọ. Di mmadụ ga-anọ ndụ na-emere ụmụnne ya na ụmụnna ya ihe niile. Ozugbo ọnwụ bịara kpọrọ ya, nwunye ya na ụmụ ya ahụ nwee. Agha ga-ebuso ha ga-eme ka ha jụọ ma ndị a ha bụkwa ụmụnne nna ha. Ụmụnna zukọta, ị ga-achọ eziokwu n'ime ha, chọgharịa ya. O nweghị onye ị ga-ahụ otu mkpụrụ ya n'ọnụ ha. Ndị mmadụ ga na-asị na ọ bụrụ na ọ dị mfe ka onye nwụrụ anwụ lụgharịa ụwa ọzọ, bịa hụ ihe ndị dị ya n'obi na-eme ndị be ya. O nweghịzi ebe a hụrụ ihe ọma ụmụnna ji bụrụ ụmụnna na mbụ. Ụmụnna ndị nna nna anyị ha ji ebi ndụ na mbụ abụrụla ụgụ dọrọ ahịa n'oge nke anyị. Nke mere eji asị na ihe ụmụnna na-agaghị emenwu mmadụ taa adịghị n'akwụkwọ. Ndị gbanagharala ụmụnna ha si na ha bụzi ndị ụka nwere ihe anya ha hụrụ. Ọ bụ ikpe ziri ezi ka a pụrụ inweta n'ụmụnna? Onye kpata ego ọ bịachie ụmụnna ya ọnụ. Ụmụnna ga-azọ ala Igbo. Otu ụmụnna emekwala ọtụtụ ihe anya mmiri. Onye na-emekwa ya cheta echi, o nweghị onye ụwa bụ ebe obibi ya. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdụnụ mma o.